ezigbo aha anyị wụ Olu Okoro. Ọ dị n'ọma ahịa n'ime obodo nke Chineke. Ekwele m ya na mbụ kwuo ya abụọ, kwuo ya atọ, kwuo ya anọ, si na omenala dị ebe anyị si ebi ụwa. Na anyị bụ ndị omenala. Na Chineke gosiri anyị. Na ọ bụ ihe ndị nna anyị hapụrụ anyị. Na anyị ṅụrụ iyi si na ọ dịghị ihe ndị nna anyị hapụrụ anyị nke gị fuo ahịa. Na ya agaghị eji maka ihe kwuru na Jerusalem mere na Kapanion hapụ omenala nna anyị. Na ya agaghị eji maka ihe mere n'oge ọlụ ndị eze hapụ omenala nna anyị. Biko mmanwụ na ahụ na-abịa taa na aha ya wụ OGOBI. Ndị na-akwa ya wụ ndị ịta aja, ndị obi n'igwe. Ihe ọma kara na be nna anyị. Ife nkwerekwa. Maka biko asị m Igbo mụrụ nze m ọzọ, ihe a wụ OGOBI. A na-ahụ ya mgbe niile. Anyị bụ ndị Chineke gọziri agọzi. Ihe ọbụla mere ga-ahụ onye ebe nna m na-ekpe chọọchị ọkwa ka okpetu, omenala dị anyị n'ime. A sị m na ihe a wụ obodo Abịa, ọ na-eme mmanwụ ka nka ya lawala Abịa. Onye nna ya dị ndụ anaghị agba egwu Abịa. Lekwe ya OGOBI. Igbo mụrụ nze m ọzọ. Ọ dịghị ihe ka mkpa karịa ihe ahụ dị n'ala nna gị. Ọ nwere ihe dị n'ala nna gị, ihe Chineke kere n'ala nna gị. Ọ site n'ihe a dị n'ala nna gị ka ị ga-esi fee chi kere gị, maka na ome gị Chineke na-amaghị ebe ọbụla isi ebi ụwa. Ọ bụrụ omenala nna gị na-eme gị ihe na ihe ọjọọ mere gị, ọ dịghị otu ndị Igbo si aga n'ihu ma ihe meghị omenala nna anyị. Ọ dị anyị mkpa dịka ndị Igbo ịga n'ihu. Ọ dị anyị mkpa dịka ndị Igbo ka anụ aha anyị. Mana kedu ka anyị si aga n'ihu ma ọ bụghị site n'ime ihe aha a na-eme n'ala nna anyị. Ihe ahụ Chukwu kere anyị ka anyị were, anyị ga-awụrịrị ya. Dobe iwu ala nna anyị, sọ nsọ ala nna anyị. OGOBI. Ihe ọma dịrị ala Abịa. Onye ukwu Olu Okoro dị n'ọma ahịa. Ọma ahịa dị n'obodo nke Chineke. Ọwụghị ịtụ ọnụ, ọwụghị ịkpọ nga. Ihe ahụ the last village chọọchị batara n'ala Igbo. The last village Christianity batara n'ala Igbo. Anyị bụ ndị a gọziri agọzi. Anyị agaghị ekwe ka ugwu rụọ.